Orie ọma nụ ụmụ ọdịnala Igbo asị nkachi tata bụ orie ritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ekene gị nwoke kene nwaanyị, ndị niile na-anụ olu m n'ụtụtụ taa. Asị na ọmaka ga-emere ụnụ, asị na ụbọchị ihe ga na-aga okporo ụzọ na ụkwụ ama apụ ụnụ ama, asị na kakaka ya mụ ụnụ ji ji ya mụ ụnụ, asị na ihe ọma dị n'elu ya dara ụnụ ala, ọ dị n'ala ya pụoro ụnụ ome ka anya fụ ya. Asị na onye chụbara ụnụ na ọ ga-adarịrị, onye ụnụ na-achụ ga-ada. Onye chechara ihe ọjọọ ya eme ụnụ ya ma onwe ya. Onye fụrụ ụnụ cheta nwa ya nwụrụ anwụ, asị na ọzọ ya nwụ. Asị na ụnụ ga-azụ ka afịa na ụnụ ama ana ka afịa n'obodo ahụ ị nọ na-achụ nta ego. Asị na ọmaka ga-emerụ n'ihi ihe wenata ihe ọma dị na mba wenata n'ụlọ. Ndị nọ mba ofesi asị na ụnụ ga-ebute ike mmadụ 20. Asị na ihe ọma ga-emerụ nwoke merụ nwaanyị. Asị na ụnụ gboo n'ihu ụnụ ga-ebute mma, igbo na-azị bute mma, igbo n'aka na ibute mma, igbo n'aka ebute mma. Asị m egbebelu nke belu ugobelu, nke si ibi ebe na ya gosi ya ebe ọ ya ebe. Ọ bụrụ na ọ gosiri ebe ọ ya ebe, asị m kwukwa ya, ọ ihe m nwa wee Eze-Ana Ugochi tubelu kwuru. Ise abịa n'ụbọchị taa ka m kọwara ụmụ Igbo ndị niile na-ege olu m ihe ha kwesịrị ịma. Ọ bụrụ na ọta anyị kwesịrị ibido n'uwe olu m, abụ m Eze-Ana, echiri m ọzọ Eze-Ana na Oraifite na Anambra steeti, bụrụkwazị onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Onwe ajụjụ ọbụla ị na-enene vidio a, ọ bụrụ by sudden ka ị na-enene vidio a. It was already been programmed by the supernatural forces in creation that you will come across this message. This message na-enye taa message of hope, message of deliverance, message of mbuli elu. Ịnụcha ọnụ a n'ụbọchị taa, I prophesy that things will never remain the same with you. Ọ bụrụ na Igbo say ise, ihe m chọrọ ikwute taa ga-abụ an eye opener to many. And believe in me, if you put what you will learn today into practice, ịpụta ihe maka na ejiri onwe adịbịa eme mgbọrọ. Ihe m chọrọ ịkọwa taata bụ afa. Gịnị bụ afa? Nkwucha ya wee kọwaa ihe bụ afa miri emi. Ugochi tubelu na tempụl, anyị adịghị agba jos na anyị na-agba afa, anyị na-agba afa miri emi. Wepụta oge wee jụọ ajụjụ, jụọ mmụọ ajụjụ, kparịta ụka, wee kpughee ihe nzuzo zoro ezo na ngwuru. Maka na ọ bụrụ na achọpụta ya na egwu m na lab afa bụ spiritual lab, achọpụta ya n'ihe bụ the real cause of your problem, solution is near. Because ịchọpụta ya, ị na-ekwubi okwu na-achụ aja in that direction, chidimma wee dị. Mana ọ bụrụ na ị gbara afa miri emi, chọpụta ihe bụ the problem, ị dị ka onye jere ụlọ ọgwụ nwere typhoid problem, a na-etriti malaria. Ọ continue like that, ị ma n'ọnwụ. Ịghọtara ya? Mana ọ gbacha afa bụrụ na malaria na-emegide gị ọgwụ malaria, ị mara na malaria bụ onye ụjọ. Ịghọtara ya? Mana nke bụ nke isi sekpụ ntị bụ na a ga-agbarịrị afa, gbaa afa miri emi ka achọpụta ihe dị n'ụzọ gị. Ịghọtara ya? Maka na mmadụ ama hapụ isi na-agwọrọ ike ajụ. A sị na ọmaka ga-emerụ gị onye na-ege m ntị. Taa mma akọwara gị ihe bụ afa. Afa bụ ịjụ ese na mmụọ n'isi a particular individual. Ị nwere ike isikwa na that particular individual as a point of contact wee jụọ ese ihe na-eme na ndụ ya, na ihe niile na-eme na ngwuru ya, na ihe na-emekwazi n'ebe blood relation ya nọ. Abịa n'afa, enwere ike ịgbara onye nọ the present afa na onye na-agba afa miri emi.
nwekwa ike ịgbara onye anọrọ ebe anwa afa, maka na afa awụ spiritual search na mmụọ. Ya present doesn't really count. Ife dị mkpa na anwa na-agba afa miri emi bụ afa gị, onye anwa a na-agbara afa, full details, obodo onye anwa si, ihe gbasara details mmụọ ya, nne mụrụ ya, na vileji nne esi nụta nne ya, na sọnem ndị ikwu nne ya na-aza. Reason anyị ji ajụ ese ihe gbasara ikwu nne mmadụ bụ na mmụọ na-eso mmadụ o siri n'ikwu nne, o si n'ikwu nne ya, ịghọtara ya. O nwere ebe anyị na-agbaru afa miri emi ajụwa mmụọ nọ na ikwu nne ma ọ mmụọ ikwu nne ya suyenụ, kedu ihe a ga-eme ka chi dị mma dị n'ebe nwa ha nọ. Mmụọ be ha ekwu okwu kwuo ihe a ga-eme ka chi dị mma wee dị, ịghọtara ya. So onye abụgoro ihe mbụ na mbụ ị kwesịrị ịma, and ihe mbụ na mbụ ị kwesịrị ime na anya bụ afa na iju ese miri emi. Ajụcha ese a, nke mbụ dịka nsikwu, enwere ike ịjụrụ ya ma onye nọ mba ofesi. So ọ bụgoro nọ mba ofesi ị na-anụ olu m, ị chọọ ka ị mara ihe bụ ihe omimi, nke bụ eziokwu bụ n'ọrụ mmụọ, spiritual work. Distance is not, never even a barrier. Mmụọ na-apụ apụ, nke bụ eziokwu na ọ bụrụ na mmụọ ọdịnala dị be nna gị ma gị and imedoro ihe dị n'ụzọ gị, ọsọ ujewe Kafanchan, ọsọ ujewe ma mfe, ọsọ ujewe obodo oyibo ọsọrọ gị, ọ ga-eji ebe a kpọnata gị, ịghọtara ya. Ọ ga-eji obodo oyibo ahụ ị nọ kpọnata gị. Ifụrụ ndị jere obodo oyibo aka ntichasị, ha nọrọ obodo oyibo 10-15 years, nwere ihe ha nọta, ha gbara aka nata. Ịmara mmụọ na-agba gị ụgwọ. Distance is never a barrier. Distance is for your own little way of understanding. Now that na ị nọ ebe ọbụla ama, because mmụọ work with the ikuku, the elements, elemental beings move around because na mmụọ bụ ikuku. A na-asị na Chukwu nọzi ebe niile, omnipresent, maka na Chukwu enwere form. So ọ nọzi ebe niile, as long as ikuku nọzi ebe niile. Chukwu okike, onye ike niile si n'aka ya abịa, nọzi ebe niile, maka na ndị niile na-ejeri ya ozi, ha niile bụ anya ya o ji afụ ụzọ, ịghọtara ya. So ọ mazụ ihe niile, nọzụrụ ebe niile, ọ ihe kwesịrị ịma. So adị agbatị ya n'ọsọ. So ya bụ na ị nwere kọl na be nna gị, ịgbapụ ka ịgba n'obodo oyibo, ma ọ bụ ichenji sọnem. O nwere ndị na-aza nwa eke nọkọta chenji Nwachukwu, ejiri ya agbata ya n'ọsọ, ịghọtara ya. Isi golu na ngwurube nna gị na ichenji sọnem, ma ọ n'ime nka ma ọ n'ime nka, echefukwana na the blood of your ancestors from the mother side or from the father side runs in you. Ịghọtara ya. So and your inheritance bụkwa na now ha work hard to keep ka ị ka bikwa. Ịghọtara ya. So adị agbati ọnụ ọsọ, just do the needful ka ị pụta ihe, maka na adịghị ka ibe nọ na-agụ akwa. Ihe m chọrọ ịkọwa taa bụ gbasara afa, ihe kwesịrị ịma gbasara afa from A to Z. Mma akọwa taa in details. Ihe na-achọ ịkọwalụ gị bụ n'afa a na-agba agba, enwere method dị iche iche eji agba afa. Agwa gị, enwere clairvoyance, nwee clairaudience, enwere ndị na-afụ afụ, nwee ndị na-anụ anụ, they hear voices. ịbata ana mmụọ onye dị ya so agwụ ya na onye dị etu a ka mmadụ ga-afụ. O nwere ofu nwaanyị bara ori ịkpa afịa, onye Ifitedunu, ndị bụ saịdị aya ma onye nnekwu, ọ na-agbata ọkpụkpụ. Ịma ọkpụkpụ dị na lineage ha, ha nwere agwụ ya akpọ orthopedic eji agba ọkwụ nwa tokwa otokwuru. Ihe a na-edere ịbịa ya na be ha, ọsọ ya bugoro ụkwụ ejegoro orthopedic, mechaa ya ọshọtụọ,
ịbịa ha akụkwa anaghị ihe agbatịkwa ya emegidekwa ihe ọkwụrụ ha na-anọghị anị ya aka ha saa aka ha na-arị ya na-ete ya ọgwụ ha na-etinye na-anụ ya etu a. The radiation, the magnesium, as in magnetic power that runs in the family with the help of the agwụ ọ na-eme ya na ọsọ ya gburu obere nwa nọ na ngwuru a na-eme ya aka etu a, you are getting healed. Nwaanyị a ma achọrọ ịgba afọ ya n'ifitedo, ọ bụrụ na ị bịa na bịa, ọ bụrụ na ịbụ ejima ma ọ bụ na ịbụ dada, that is ọgbanje, yes, ịbịa na bịa ọsọ ya bụrụgo na ịkpọ n'isi gị ibu ọsị dada ma ọ bụ na ịbụ ejima, of course ejima enwere sign. Ịbụ nwoke ọkpọ gị eze nwoke, bụrụ nwaanyị ọkpọ gị eze nwaanyị. Nke bụ eziokwu na ọ ga-agbagho ọgwụ anyị gbajiri free of charge, almost for free. Mana ọ bụrụzie na ị bụrụ these two categories ịkwụ ụgwọ, ịghọtara ya. Ihe niile abụ nkwekọrịta ya na ndị kpọrọ ọrụ, ịghọtara ya. Ihe a gwara ya na-eme site n'ụzọ dị etu a wee na-emenye ndị akpọrọ ọrụ ibi ya, ịghọtara ya. Nke a bụ ofu. Nke ịbụa, so ịfụna na onwere kind of na amam ka m esikọwa ya ka ele ma wee ọtị na-ekwu, enwere ihe dịka spark of light ọ na-afụ n'ihu ndị ụdị ndị dị etu a. Ọfụ anyị ọma na onye nke a onye nke anyị ị ma ghọta ihe m na-ekwu. Ọ bụrụ na iwe onye akpọrọ ọrụ, o nwere that aura that radiate between onye akpọrọ ọrụ na ibe. Ịfụ anyị mmadụ ya agwaghị agwa na onye a nwere something special n'ebe ọ nọ, ịghọtara ya. So enwere ndị bụ etu a nọ, nwere ndị bụ na ha ya abịa ịgba afa, ha bịa gwa m na nọ nkwanụ ndị ya abịa ịgba afa echi na ihe wụ the cocoa of their problem. Enweziri other symptoms dịka m si ekwu n'afa. Enwere ike gbara gị afọ ụzọ eji apụta n'afa, mana enwelu ihe dịka 3 or 4 things wụ the cocoa, the cause of the whole thing. Then we see other ones spreading of tentacles, because negative energy na amụta negative energy, ịghọtara ya. Spreading of those tentacles will mezie ihe ndị ọzọkwazi a na-agbagwa. Example, otu dị n'ụzọ gị ịmalụgo na definitely ndị amoosu ma ndị akadogori ga-ajoin, because eju na ọkpụrụ nkirikiri ya, ịghọtara ya. Example, ọ bụrụ na ịfụ ebe abịa na-awụfu ahịhịa na particular spot n'ihu ya adịghị, yes, gị nwa na-ene m anya, ụgwọ n'ihu ya adịghị ka igboro afọ ahịhịa, just a small refuge dump. Believe in me, with time, just matter of time, you will start seeing heap of refuge dump, because it will attract other dirty things. That is the thing. So that's why I normally tell people to warn off negative energy, because if not, they will attract more of the like minds. Then nke a bụ ihe kwesịrị ịma. Abịa na systems eji agba afa dịka nsigwu na o nwere ndị bụ ịfụ ya na onye anwa kpaa afọ onye anwa, ndị gị na ha so ebidozigo gị ozi na-agwa gị ihe gbasara onye anwa. Ọ dịkwa nwee ndị nwere vision, o nwere ndị nwere ike ịwụ na survival, nwee ndị nwere ike ịwụ na ọgwụrụ ego ayọrọ ka o wetara wụsa, nwee ka ọzụsọ mkpọrọ ego ayọrọ ịnọ, ị na-asị ego ayọrọ egosiwa ya pictures n'efere ma ọ bụ n'ebe ọ bụ na ọ wụsara ya. Nwee ndị wụ their palms, ha na akara aka gị egosi ha ihe niile dị ya. Enwere so many ways, and onwero nke karịrị ibia. Enwere ndị na-agha afọ ugiri, nwee ndị na-agha afa ndị ọgbanja, nwee ụdị dị iche iche, but none is superior to the other. Ihe dị superior to each other kpatara na afa bụ na-enwero afa miri emi bụ the ability na ezumezu mmụọ so onye anwa na-agba dị afa. O nwere onye mmụọ si enu bara mpe, nwee onye mmụọ si enu bụ igwe, nwee ndị onye mmụọ si enu bụ
bagaba. To the level of spiritual radiation, the ability to search in the spiritual consciousness determine how far the inside the person can see. All depends on the more how powerful they are to search. Okay, boy. So all that may differ from person to person. Okay, boy. Atete. Dị n'ebe onye a na-agbara afa, yes, gị nwanne m anya na mmekọta mpụ na ọtọnọ ma ọ bụ alụ dị n'ụzọ gị can hinder any dibia or any spiritualist if deep into your life because ọchịchị gbara ndụ gị. Ghọtara ya? It take a higher spiritual person touch very well for na one before a ga-enwe ike ịtọ gị n'agbụ na a ga-ebu ụzọ kpochaa alụ mmekọta dị n'ụzọ gị ka enwere ike wee futuru. Onya batara na no single afa will give you everything about you. No dibịa na-alụghị ọrụ rụcha alụghị ọrụ ndị ọ fụrụ gbanwa ọrụcha alụghị ọrụ ebe a alụghị ọrụ enwe more clearer picture. Esetụnata negative energy around you. Then agbakazie touch ọzọ onwe ike fụ more far. Ịghọtara ya? Maka ndị na-asị na nwaanyị eji emechakwa agbakwa afa sịkwa nke ọzọ. Yes, even mụ awụ dibịa mgbe m bidoro ọrụ na-akwado ihu ọrụ m from time to time ejekwa m nkwa nke afọ adị m eme ụfọdụ na-awụ onye jụrụ one day si a na-arụchakwa ọrụ onye a si a na-arụcha like mụ awụ dibịa for some time now njegoro n'afa maka dibịa nwere ike nọkọta ka ọzọ ọtụọ afa onye ọzọ ma ọ gwanụ gbakwara onwe ya afa nwa afa mma agha etu a asị m were like yesterday nwa afa mma agba asị m were urie m jee ma adịchi onye ụgwa m. Ịghọtara ya? Ịfụna ya? Nwee nke ihe eje ịbụrụ onye na-alụ ọrụ dị n'oge nke ihe eje asị just kene echi gị were otu ụkọ baje ekene gboro agwụ ma ụkọ bara nnukwu je gboro agwụ. Ịfụna ya? Maka na ị na-eme ihe mana ihe kpatara ndị wụ new n'ọdịnala ndị ka bidoro efu ụda since their childhood ha dị alụ ọrụ dị n'ụzọ ha so enweghị accumulation of unattended to so o jikwasị ụgwọ. Ịghọtara ya? Eji m n'aka na m na-aza some of your questions. Then abịazie n'afa enwere usoro dị iche iche so akụwagoro gị na onwere afa this period na ibia na ihe dị iche bụ the ability of the onye na-agba afa with the dibia or the seer and the cleanness and negative energy around you will determine. So pịacha ihe dị n'ụzọ bụ chụọ onwe gị yọọ nwa mmụọ gị na ha so biko ha duga gị n'aka onye gị afụ ntọ na ana ihe bụ ya challenges and the direct to the right person, then the right person eduzi gị ụzọ. Ịma na mmadụ bụrụ chi ụzọ gbagbo onwe ya n'ọsọ mana if you carry ya chi along ya chi will lead you to onye apamit enwe similar radiation ya afụ ihe dị n'ụzọ gị ya nyere gị aka bit by bit. Ịtọ na-agbụ abụrụ ife a na-atụ one day. Ịghọtara ya? So o nwere onye nwere ike ịsị na oje na nke onye ugiri gwacha ya mana o mechara ihe na ọgara ije na nke onye na-eyuzukwa another method agwa ọga. So if not the solution does not even lie on method or system onye na-eyuzu na mmụọ na-aba akị onye ahụ kwurufu onye bụ ụzọ. Ịghọtara ya? Nke a bụ ihe ị kwesịrị ịma. Then ịmarachazie nke a ihe ọzọ ị kwesịrị ịma na n'ihe a na-akụwa tata bụ bezie n'ihe gbasara afa. Wesị na enwere afa ndụ agwụ ụbọchị kwụwara ụzọ afa onye enwere and afa enwere ọ bụrụ dibịa niile na-agba afa niile. Ịghọtara ya? Nke bụ eziokwu na o nwere ndị dibịa adị agba afa onye ụwa. Afa onye ụwa dị very complicated. O nkwado ndị dibịa adị agba afa alụsị ọ bụrụ mmadụ niile ga-eje gbara alụsị afa. Ịghọtara ya? Ọ bụrụ mmadụ niile ga-eje gbara alụsị afa. Nke ọzọ ọwụ enwere afa dị iche iche ihe omimi nwee ndị na-agba afa ngwuru chọpụta ihe melụ maybe hundreds of years ago na ngwuru nwee ndị bụ afa ha na-agbata ọfụma bụ afa ndị mmiri. Ịghọtara ya? Ka njedebe ebe a
mana ihe m chọrọ ịkụwalụ gị bụ na ọ bụrụ dibịa niile na-agba afa miri emi. Yes, ekele ọlụ eke ghọtara ya. Ekele ọlụ eke. Then nke ọzọ m chọrọ ime ka ịghọta abụ abịa n'afa enwere afa ndụ, maka na ndụ bụ isi ya. Enwere afa ya ọbịa ojugoro nke mbụ na ndụ gị ọdịgoro another segment bụ ihe gbasara ndụ abụghị na ọjọọ na mmadụ dị ndụ. Enwere ihe bụ na onye ọdịkwa ndụ na-ama mmiri na-ama ahụ dụ ndụ dosie ndị ike na ala ndị dị ndụ. Ịghọtara ya? Ọ bụrụ na ọjọọ na ọdịkwa ndụ na ọdịkwa ndụ dịsi ike, maka na ndụ bụ isi akụ. Echocha nke ahụ n'usoro ka anyị nwe ji agba afa miri emi. N'afọ jerara afa anyị ajụcha ese ndụ gị ọ dịkwa, ajụ ese kpọọ ya afa arụsị, na-akpọlite ụmụ arụsị ma arụsị be nne gị na arụsị ikwu nne gị, jụba ha kedu maka nwa unu nwoke a onye dị etu a onye dị etu a, kere ọnọdụ ya. O nwere arụsị ọbụla na-agba ya ụgwọ? O nwere arụsị ọbụla na-agba ya ụgwọ? Arụsị osi n'ikwu nne ya maọbụ arụsị osi n'ikwu nne ya? O nwekwara arụsị ọbụla mmadụ ji achụ ya ọchụchụ? Ghọtara ya? O nwere arụsị ọbụla na-atụ ya anya ekele n'aka maọbụ na-emere ihe maọbụ na-esu ya kwesịrị ka echukwa ya? Ịfụna ya? Ka ofu ọ na-anya gba arụsị akọ ya ọ bụrụ na o nwere ihe aka arụsị dị n'ihe na-eme gị, eme bagen wepụ aka arụsị n'ebe ị nọ ka ị kwụrụ n'ụkwụ gị n'ala. Ịfụna ya? Then enwere afa nke ịtọ anyị na-agba. Afa awụ afa ndị mmiri. Afa ndị mmiri agba afa ndị mmiri malụ nke mbụ ihe gbasara onye a na-agbara afa onye mmiri. Onye a na-agbara afa onye ndị ọgbanje mmiri na-edistọb, onye ndị otu maọbụ dị mmiri maọbụ nwunye mmiri na-edistọb, onye other elements in the water na-edistọb. Ụtara ya? Ajụọ ese. Mmadụ nwekwara ike bụrụ onye mmiri mana at that point in time na ọ bụ ndị mmiri adịghị edistọb ya. Ịgbasịa nke ahụ ikpudo nke ahụ nke ọ bụrụ ndị mmiri na-edistọb ya at point in time o ji bịa. So ihe na-achịkwa ọ bụrụ mmadụ niile bụ ndị mmiri, mana ndị mmiri ka in number. Then ka aga then agbazie afa agba afa iyi ụwa. Enwere afọ iyi ụwa. Afọ iyi ụwa bụ ịmalụ iyi onye anwa nwụrụ n'ụwa ya mbụ. O nwere ndị bụ nwoke mana ha wee nwụọ isi n'ụwa ọzọ ha ya abịa na ha ga-abụ nwaanyị. Nwee ndị bụ nwaanyị si n'ụwa ọzọ ha ya abịa na ha ga-abụ nwoke. Then what are the implications? Ụfọdụ nwere ike onwe ihe mmadụ melụ ume nwa wee mee ya ma ọ bụ na ọ mụtara nwa ụmụ ya tacha afụ nwa abara ọrịa uru, o wee nwụọ iyi n'ụwa ọzọ ya na-amụkwa a na-anọ ya abịa nwa gbakwa ọkụ, enwere ihe a ji nwa eme. Ghọtara ya? Wekọrọtazi ụwa ọzọ ya amụta nwa. Nwee ndị nwekwa iyi ụwa ha nwere ike ọ bụrụ nọọ nwoke ọ sị na uwe ọzọ ya ya abịa na ya chọrọ ịnụ nwaanyị, nwaanyị gbakwa ọkụ. Ghọtara ya? Ọbịa ụwa kịta ọ ya anụ nwaanyị, ọ dịkwa nwaanyị ụfọdụ ọbịa ụwa nke ya ihe ọsọ gị mee ya anụ dị ife ọsụgoro edu ọ dị ọba ebe dị ọkpa. Ghọtara ya? Enwere so many things bụ iyi ụwa. Nwee ndị bụ na ha nwere iyi ụwa ha na ụwa ọzọ ha ya abịa na ha ga-anọ ogologo ndụ. Nwee ndị nke bụ na ha ga-ebi short life. Mana I can tell you na iyi ụwa ụfọdụ na a ga-abụbọ ụkwụ ya abụbọ mebie ha, align ha to the positive line. Ọkwa ọlụ dị teknikal nwere ka esi arụ ya, abụọ dịba ihe na-arụ ya. Then enwekwara afa anyị na-akpọ afa ndị ọgbanje. Ijụwakwa ese jụwa ndị ọgbanje. Onwe ndị ọgbanje iyi ụwa, onwe ndị ọgbanje ụwa
ọgbanje mmiri na ọgbanje enu ala ijuwa ndị ọgbanje ibia o nwere ife ọrụ ị ga na-alụ ị mara na ihe ahụ ndị ọgbanje na-erisọpụ onye nwa ọrụ ndị ọgbanje abụrụ ife ị ga-eje na-eke adị eke ya eke na onye mara ka esi alụ ya ihe ị ga-eme aja ka ị ga-achụpụrụ ha ime ebe again na example na Ifeanyị Okeke Nwokorie onye ọba atụka mma na ya agba ekere ya nya nwa ngwe n'odogo ọtụtụ ọ dibịa nwere oke ọfọ higher standard ga-abịa si abịara maka Ifeanyị Okeke oke afọ yes na ndụ ya na ihe irestọ ihe niile gbasara ya dị ezinụlọ ya mkpa gị na ndị ọgbanje na-akpa esi ha nye chọrọ sịgwa gị ihe ọ ya ewe ife a ga-eme mbara wee sụọ mbara nni ife ọ ga-ewe ka ha kwụsị ịghasara ya ihe ọ bụrụ onye na-aṅụta nkwụ bụrụ onye wu mara eze wụrụ onye wu a na-apa achị ọ na-eri ike arụcha ka elefantị rie ka ọkụkọ ịbagen nọ n'isi ịbagen si anya isi ya nwa ekwubi okwu nwa agrimenti setụrụ ọchụpụ aja onye enwere onwe ka mmadụ gị ofu atụ maka ndị na-eso nkụzi mana nna alaik ihe ọmụmatụ ihe nji alaik ihe ọmụmatụ na ọ bụrụ na ichefu ihe m kwuru dota atụ mmadụ ndị na-agụ akwụkwọ ndị ụka ọbịa o nwere ebe a kọrọ akụkọ mgbe Jizọs akọrọ akụkọ maka datarịgịka stori ewee si na Jizọs mitiri ndị mmụọ ọjọọ unclean spirits for negative energy side. Yes. Maka na ụbọchị nkọwara gbasara spiritual activities abụ na in metaphysics na-enwelu ndị mmụọ that worked from the light region when this is from the dark region, but however the whole power radiates from the power, the supreme power, the power of the Almighty Father. Only can si n'aka ya abịa. One is spiritual consciousness, then with supernatural power anybody can tap, both for good or for bad. However, whatever you use it for is for your own good, and nyawa ka ị ga-enye account bụ ụbọchị ruo. Whether you use it for good or you use it for bad, whether you use it for the upliftment of fellow man or you use it to oppress and suppress your fellow man, you face the consequence. Ekwuru mbọsị na even Chukwu okekwu na ya kere mmiri ka ọkụ kee mma kee njọ ma nwa m iwere mmiri. So ọ bụrụ na ọ dị etu a ị malụ na ihe ọ pụtara bụ na agba anwa a na-achụ aja o wee ji amụọ ndị onye negative energy ji mere occupy wee na-eme ihe ọ na-ehi ifuru na-eme ọ na-emekasị amaghị ihe a na-arịa amaghị ihe a na-agwụ. Ihe Jizọs mere na according to ya bụ story wee sị na ọ bịakwutere wee bagen sị ha onye ka ụnụ bụ, ha wee sị ya na anyị bụ igwe, we are multitude of negative energies. O wee sị ha na ya chọrọ akwụkwọ ndị ụka ọbịa ma akụwaziri gị in details of what happened. Mana m ewetaziri ya ịkọwaziri etu ọ ga-esi doo anya, mana ka m nwekwa ya na-etu esi wee gbuo ịchafụ according to that story. O wee sị ha ngwa banyenụ n'ime igwe ezi. E wee sị n'imirike ozugbo ahụ ọ sị ha banye n'ime igwe ezi, they agreed because an agreement had been reached between nyawa na those ezumezu negative energy. O wee banye n'ime igwe ezi wee nupụzie wee banye na mmiri. Echefukwana na ha banye na mmiri does not mean or translate their end. And n'oge anwa during the reign of Jesus Christ, according to Bible stories, achọrọ m iji ihe ma wee na-amara gị atụ. O nwere ebe e kwuru sị na o nwere ebe ọ pụtara wee sị wetu ndị mmadụ na-eme kịta madness because they don't understand how things work.
in spirituality. Onwere ebe ọ pụtara sị cast, I cast you, I bind you, I reject you, I burn you, fire ya. Onwere ebe ọ kọrọ ụdị akụkọ ahụ. Anybody can quote me if there's anywhere Jesus mere ụdị ihe otu a. Ihe ọ na-eme ọbagain chasị ngwa hapụ ya, take this, leave this, abagain. Mana ya kụwazi ihe niile anyị details. To ihe anyị nwe na-eme bụ ndị na-agbanye nwa afọ agbanye, gbacha ọfọ afa ndị ọgbanje anwa, ịmalụ ndị nke ihe setụrụ ọha, eme peace, chịrị mmadụ, you gain what you want. Yọtara ya? Ka mmakwa atụ etu a na-achịkwa maka ndị alụ ụka na anyị, onwe ọkwa ebe ọ pụtara wee je touch ya any deity. Echefukwara na mba Israel obodo nwere thousands of deities. Ndị niile ahụ ndị anjelu nke Chukwu nkwado ndị nke ụmụ nwaanyị bịara ije di na Israel bụ wee bịa. Bịatara ya? Ihe kpatara Chukwu okwu ji asị wee sị ụmụ Israel, unu ejena nụ ndị mba ọzọ, bụ na anụta nwaanyị onye mba ọzọ nwere ike ọ bịawa o buru deity dị n'obodo ha wee bịawa n'obodo Israel. Achọrọ m ka m digress ya ka iwe ghọta enwere chọrọ ịkọwara gị ebe a. Obodo ya bịawa and o nwere ike mmụọ ahụ ọ ga-ebu wee bịa ọ bụrụ mmụọ anọrọ in harmony with the entities of powers na-arụ ọrụ n'ala Israel. Ọ ya kpatara mgbe gboo isi nna gị na-anụ nwaanyị ọ sị ka eje gbaa afa ka a jụọ ese. N'ala nna ga-asị ka eje jụọ ese, ese ọ ga-ajụ mana mmadụ mana mmụọ. Ọ jụọ ese, mmụọ na ezumezu mmụọ so nwaanyị a, ọ mmụọ nwaanyị ọ ga-agba anụta, mmụọ ga-ese wee ebe ije di, enwe harmony with ezumezu mmụọ dị na ngwuru. Onye ka anyị si ndị Igbo na-agbakọ n'afa. Ọ bụrụ na ị gbara afa wee nụọ nwaanyị, ị nwere ike ịdakanye. Ihe a na-ajụ na ịgba afa abụrụ mụnwa Eze-Ana na-ajụ abụrụ sọ compatibility, mana emetụ icheki ma mmụọ so nke nwaanyị wee na-abịa ije di, ọ mmụọ ya enwe harmony with mmụọ ọdịnala nọ na ngwuru, ọ gbụtara ọgbụ. Nke nwaanyị a na mmụọ sie ọ mmụọ ya ancestors na mmụọ nna ngwuru ga-anabata ka e wee nwee ọmụmụ, nwee harmony, nwee udo, nwee peace obibi ọ na-abịa. Ọ ya kpatara mgbe gboo o nwere ndị yarị ndị obodo ụfọdụ n'ibe ha adị anụkọ. Ịghọtara ya? Nwee ndị adị anụkọ ka mma ofu atụ. N'obodo mbụ Oraifite, o nwere ụmụnna adị anụkọ. Ịghọtara ya? O nwere ụmụnna a village adị anụkọ. Example, o nwere village a na-akpọ isi ngwu maka ndị ma Oraifite ọfụma. Isi ngwu adị anụ isi ngwu. Reason, ha nwere ofu ogugu. Mana village mụnwa bụ Ezumere enwere ofu ogugu. N'ime Ezumere ya we intermarry ourselves within kindred, marry the same another the kindred. Mana ndị isi ngwu a na-agwa gị about 4 kindreds nọ na that village ama anụkọ onwe ha kama ha eji another village ga nụrụ. Emekata ndị madness n'aka ndị ụka ha bụ ndị ụka ọbịa sị gịnị ka a na-akụ ihe nke a wee je nụọ. Gwa m ihe ha nweta, mpịawa azụ t-date no child. Maka ụmụ ha na-anakọta ndị ụka ọbịa na-emegheri si ka mara gịnị ka a na-akụ ya na time a ga-ebe nke abolish nka ha je nụọ today apụtabụrụ nwa years. So ihe a o nwere ihe kọsịrị ya. Ya? So ama m ihe wee digress a little bit ịghọta ihe m na-akọwa. Then agba afa ndị ọgbanje a mara exactly ihe wụ the problem. Ndị a ga-achụrụ aja achụọrọ ha aja. Ndị ọbụla nwere ka esi esetụrụ ha, kpọrọ ha ndị amoosu, kpọrọ ha ndị akara ogiri, kpọrọ ha ndị ọgbọnuke, ndị ọbụla ndị a na-eke eke dị, ndị a na-achụrụ aja dị. Ịghọtara ya? Ka e wee nwee chidimma. Then achịcha nke agbazie afa nke anyị kpọrọ afa ngwuru. Afa ngwuru abụọ ya ka a gbaa afa na ngwuru be nna gị.
malụ na o nwere ihe ọkpụtọrọkpụ dị na ngwurube nna gị na-achọ attention. Nke mbụ, ihe izi nna egbe ụtọ ajụ ngwuru ahụ a na-ekwu maka ya ọ ngwuru ebe e gburu mmadụ mgbe gboo. Ngwuru ahụ a na-ekwu maka ya ọ ngwuru ebe e megburu nwaanyị bịara ije dị o wee bagharịrị wee kwubi okwu before nwụọ wee lay this family on course. Onwe family onwe onye ya nwaanyị a ntara ihe bịara ije dị emegbuo ya. Enwere ike na nwaanyị nke abụọ ma nwaanyị nke ịtọ isi nwaanyị ma ọ bụ ụmụ ya emegbuo nwaanyị a wee bere arịrị wee kwupie okwu mgbe ọ na-achị wee sị na ihe emere ya. Enwere ike ọnwụ na emere ya ọ mụtara nwa nwoke ma ọ na-egburu nwa ya wee bagharị wee kwuo na nwa nwoke ama anọnata na ngwuru ahụ maka mmegbu emegburu nwa nke ya. Okwu o kwuru n'iwe wee pụọ ọnụ. O nwekwara ka esi alụ ọrụ appeasement nwere ihe dị etu a wee reverse anya bụ kọsụ ahụ o mere na mmụọ. Ọ bụrụ ihe a na-eme by fire by force ma ya afa ya ihe kpọtara ndị na-asa aka asa abanyị aka aza aya na-eme mkpọtụ ndị niile a ihe mgbu nọ na ngwurube nna ha je kpọta ofu ofeke na-arụ ọrụ ezinụlọ na-efekasị mmiri na-efekasị nnu na-efekasị oil. How far? Ka unu mechara ihe niile a unu enu ọkwụdogobe nna ụnụ ife na-ebe n'aka na-ebe family bad ọkazie njọ. Family ndị nwere ọnwụ ike akọntinu. O nwere family ị ga-eje nne nwụrụ so eli nna nwụrụ so eli enwere ike amụọ ha asatọ n'ime asatọ a amụrụ ha ịbụọ ma ọ bụ ịtọ anwụkwuola n'ime ụmụ ụnụ amụrụ na ihe na-eme. Nwere family ị ga-eje abụrụ family a na-anwụ ọnwụ ike. Enwere ike the oldest person dị ebe a akarị about 60 years. Ọ makara ịma na ihe a na-eme na nkịtị ịgbachi na nkịtị ịbụzi na onye riri eri maka ndị ụka ga-asị gị na-enwe okwukwe na ọ ya dị mma ị na-ele ka ute. So jụbakwa ese ụfọdụ ngwuru bụ ngwuru ebe emebiri ọfọ. Ụfọdụ ngwuru ebe enyi ha ofe were ọfa gị sụọ ọkụ ma ọ wuru ọfọ ha bịa ofu ofeke bịara ime crusade ma ọ bịara ime nke a ma ọ bụ nke ọzọ n'obodo. Ụfọdụ obodo bịara nọ na-egbusisi osisi dị na be ha egbuchi osisi ọjị egbuo ngwu chefuzie na ndị Igbo na-adị si na ọmụmụ egbu ngwu na onye ike na mma ha ma dị nata nkọ. Ịghọtara ya? Ụmụ osisi ọkpụtọrọkpụ osisi eji eroba ha na-ama osisi mmụọ ndị kere uru ọ bara niile egbu ya. Ndị Igbo tozi na ọmụmụ egbu ngwu onye ike na mma ha ma dị nata nkọ. Ịma niile ka atụrụ gị ofeke atụọrọ ọmara atụọrọ ofeke ofe isi n'ọfịa. So nwaanyị abụghị kwesịrị ịma igbuzi na ụmụ osisi sacred trees. Nwee ka osisi ọfa adị ije gbuo ya kere ihe ị na-egburi ya. Ọ development batara ị na-achọ ilu ụlọ ọwụ na development bata na ya bụ osisi na-anọchi ebe anụnụ na-enwere ana. Yes, ọ bụrụ na ọha na ebe ahụ dị only option enwekwara ka esi eme mmemme dị ya. Ịghọtago? Wee wepụ ya n'ụzọ gwa na development abịago. Mana ọ bụrụ na ọ nọjọs ofu ofeke si na ụkwụ ụdara ma ụkwụ ngwu ndị na-abụọ na butere nsogbu ịma ọ na-eriri front and back ije gboro isi n'ọrụ onwe lekwaghị na mpịawa azụ. Ụfọdụ famili dọkịtara asị ha na obi nna ha eje kụrụ obi gboo n'ala. Ịghọtara ya? So na onye na-agba afa mmiri eme enyekọba ihe ha niile bụ afa ngwuru. O nwere ngwuru ọya wee abata rise and fall nwaanyị na ụdị ọbata nwoke adịrọ stable nwaanyị adịrọ stable. Mmadụ nke na-eme na ngwurube nna gị dị abnormal. Nwee famili ya wapụta nwa ihe nye ofu onye nye mmadụ na rie mmadụ ịtọ ịma ọnụ nwere ọrụ adị iche a na-alụ kpochie onunu rụọ ọrụ kwesịrị na wepụ aka mmụọ ịmara. So n'ọrụ ihe a ka famili eme ya ejekwa afa
ọgbacha afọ mmadụ nke bụ nke na-eme. Nwere famili ya wepụta ụmụ nwaanyị ndị na-ekposara na nwere nke na-anụ di nke si ọnwụ na ọya anụ ọnụ ọnata anata, nke enye ụlọ ahịa anụ ma ọ bụ nke na-anụ. Ụmụ ihe niile a bụ ihe na-eme na ngwuru dị iche iche, mana ihe ha na-eme na nkịtị. Enwere ike anụkịta ofu mbe mkpakawaị agbakakwu onye ahụ megwa ka ibie. Ịghọtara ya? So ihe m na-achọ ịkọwa bụ ihe niile a ka mmadụ kwesịrị iji gbaa afa ngwuru, afa miri emi, ka mmadụ exactly ebe mmiri si baa opi ụgbọgụrụ, amadozie etu amadụ ka a ga-esi solve ya problem. Onwere nke eji cast and bind eme, onwere nke eji ka e buru ihe dị na ngwuru jesuwa ọkụ. Iwu ofeke o nwere ike bịara gburugburu nna ọ bụrụ ebe e debere ọfọ ụmụnna ma ọfọ ngwuru n'ịbara ụka wee na-acha aka isi bụrụ ọfọ asụ ọkụ nekwa ọka isuru ndụ ọkụ. Ihe m na-agwa gị wee na-ele m anya, ọ bụrụ na for any reason na ọfọ nna gị na ị chọrọ ibu ya ma ihe eme jekwa lụọ bọs, iru ije tinye na bọs ma ọ lụọ ụkpa tinye ebe ahụ jee dewekwa n'elu, hapụ ya ebe ahụ. When time comes, your ancestors, ọ bụrụ na ha fụ na iwu ofeke na iriri gị eri, I can tell you na one of your ancestors will return back to come and take that offer back. Ịghọtara ya? And that offer ochigata ọzọ ọ ga-eji offer ahụ wee na exploit. Ka nwere onwe mmadụ, my forefather, my grandfather, yes, nna mụtara nna m direct, anyị na-aza son ya, was a great man. O chiri ọzọ, o chikwara ụdị ọzọ anyị chiri, ọzọ eriri ọzọ Eze-Ana, gbuo ichi ndị ma ihe a na-abụ ichi den. Ọgwụkwọ onye ọdịnala to the core. Mana nwoke a mgbe ọ na-achọ ịnwụ bụrụ dibịa, mgbe ọ na-achọ ịnwụ ihe o mere ụgwụ o were ọfịa wee nye nna m n'aka. Nna m abụrụ dị ọkpara, the second son, wee were ọfa wee nye nna m n'aka maka na nna m wu onye nne nso, onye nekwara ya nọ. Nna m wee bụrụ na ọ na-eje ụka wee were ọfa wee tufuo. Ghọtara ya? Tufuo ọfa. Nna m ji onye akọrọ m aka, mana mgbe ọ na-akọrọ m aka akwụkwọ m onye ụka onye riri eri mgbe ahụ. So I didn't even take him serious. Amara m the seriousness and the magnitude and damage done then. Were ọfa atụfuo. O wee sị na onwe mgbe ya nọgide ọ na-adị ya ka ọfa anyị atụfuo anụ adịrọkwanụ mma. Instead of them ịtụfu ọfa na ọ ka mma na ewere ọfa jedebe ka m ịtụfu ya etufu. Mgbe ọ na-agwa ihe ọ na-akọ ihe asị ihe a mere nọ mgbe ya ka gbuo okorobịa, olụbọdụ nwaanyị nta, olụbọdụ nne m nwa. Mgbe ihe a meziri, o jide chọọ ọfụ ahụ ebe ahụ ọ tụrụ ya, ọ bụrụ na ndị nwaanyị ebe ahụ esugo ọfụ ebe ahụ ọkụ, so dị ọfụ ahụ agbago ọkụ. Mana ya nwe nwere ihe o mere maka na ọ na-eje ụka. Anyway, mgbe ọ pụtara m ihe I didn't see anything wrong with it. Mana emechaa dị ọfụ onye m nsogbu. That means my father yabaziri ahụ. Some of the things ọ kpọburu ihe o kwesịrị ime na ngwuru, ọ kwetazie na ọ ya eme those things ahụ. Mana funny enough, ọ dịghị ozi ndụ enough to imezu ihe ndị anwa traditional wise. Mana ozugbo ahụ nna m nwụsịrị, ọfụ a wee binye. Maka na mgbe ụfọdụ nna gị dị ndụ, o nwere ụfọdụ ihe spiritual embodiment, enwere some spiritual obligation, enwere some burden amere ese ya shoulder ore ese na ahụ nna gị maka na nna gị ka dị onye ahụ na nna bụ enyi. O nwere nna gị dị ndụ ma ọ bụ na ịbụrụ dị ọkpara, o nwere some spiritual burden nwere ike ore ese na aka dị ọkpara gị nwa awọ nna ya aka dị free. So ihe o meziri bụ nna m dị ndụ ọ dị nso, mana ozugbo nna m nwụrụ njeze n'afa ebe na-ana m ọfọ awụ anafasị m kere ọfọ na-ana m ọfọ kere ọfọ enye m si na nwere ọfọ enyere m. However, na nna m kọrọ m gbasara ọfọ enyere ya, mana na ọfọ ahụ na etu kọrọ m etu kọkwara etu esi a na-eji ajụcha afa wee sị na
na nke mbụ n'ezi mere mgbe wachigoro data ọfọ a n'ọfọ a ọfọ mpụ na mbụ n'ọnụ ka ọfọ the ancient ọfọ of the family n'ọfọ nna nna m ha na mma wachi n'oke ọfọ ka ọ bụ ịghọtara ya mgbe e kwụsịrị ihe izi mmerụ nje kpọtụ ochi onye ụwa m mana funny enough mgbe ahụ nna m tụfuru ọfọ n'ụbụrụ nwaanyị no mana for the fact na o tufu gị nne ya amadugo na this man my son bụ my late father had already ịga in that line maka na ndị ụka riri eri eme ihe o mere then my grandfather nna mụtara nna m wee reincarnate ya back as first son of my father bụ mụnwa. I'm the first son of my father. Ọ bụkwadị nọ nna mụtara nna m bụkwazi mụnwa reincarnate eme. So onye pụta mgbe my father adọzi ndụ ọfọ a dị stop nwa mgbe wachi dị ọfọ nwachicha dị ọfọ anwa asị m na ọfọ agwa ọfọ mmeji na-arụ ọrụ na ndụ na ọfọ mmeji na-ekwuchi okwu n'oke ọfọ ga-abụ onwe ihe dị ka o si were je mpụta ya nwere ekwuchi okwuchi ọfọ na ala ihe nyere a na-eme ndị onye na-eme osi na nnukwu ọfọ ji arụ ọrụ n'ikochituo na tempụl taa ghọtara ya ọfọ ndị ichie ọfọ my ancestors oke ọfọ mgbe m wachiri ọfọ anwa ewesị na m mechi ọzọ nsị a kedu ha afọ aka asị m na ya eweta ego na June 18th this year echiri m ọzọ nna nna m ha ghọtara ya so etu ha ka o si wee dị wee tinye bụ ọzọ so ọzọ a bụrụkwa ọzọ nna mụtara nna m chiri maka na nna m chiri ọzọ maka na nna m na-eje ụka ifo na nchikwara ọzọ nna m achịrị ọ dịzie ka nna m asịrị ebe ọ na nwa m agha eji ọfụma nyere ya ka m chigata azụ dị nka na-ete back to his household ka m ji gwa ka m bụrụ ọfọ m so onye njikọba ụka bụ na ọ bụrụ na ọfọ dị be nna gị ma ihe ndị a niile mana gị efiero na-eriri eri n'ụka n'imeje debekwa ha etu o si wee dị intact. You cannot destroy what you do, you cannot create. You got it? Yeah? I can see game not but you can't take life because you can't create life. You got it? So those things you cannot create with the wish of your ancestors. Don't destroy them. Makam piawas. Got it? Because the same was your for teacher. That is after the teacher in Abasi. And was the mafa only one man, only one man. Cow, afa the wrong way. No, that one is not included unless if you requested for that. And we apply this about Cow. You got it? We apply this about funding because we go say, my funny now 7 departments. However, those 7 departments are not the same. Like I fortune one my by each. Then I found also to make a background on depends that back in money. You know one day now, Bafa. Nathan Ordinana, not than I was on door. I can book on Yankee Eze-Ana go to well. Or if it's Eze-Ana, Macandamaran. Yes. My cock one Nadamawa. Every Sunday we cancel it. Was I the equivalent in Madu who go to one temple from 8 a.m. to 2 p.m. One way on an abo to any handcusita. No way ending Kusibo, more you on an abo to not Danibo. Send them a message in our WhatsApp. They can see one of my mission is to help people live better life. Send them a message 0805 78 37 672. Eze-Ana go to well. Welcome. Nwanne na-agbakwa afa miri emi maka na ịgba afa miri emi bụ afa ụzọ ndụ gbawa afa miri emi ka achọpụta ihe ọkpụtọrọkpụ dị na ngwurube nna gị nke na-eme unu ejeje ana maka na ọ bụrụ na ịchọpụta ihe abụ na-eme unu ejeje ana na ngwurube nna gị unu ebidokwa pụta ihe maka na adịghị ka ibe nọ na-agwa akwa ya gaziere ọnụ n'ọfọ